Igbo bụ Igbo ndị ọma, anyị ekene unu n'ụbọchị tata. Anyị awụchiela ọzọ n'Odenjinji Media nke dị na Stuttgart, n'ala nke anyị nọ n'ime ya bụ obodo Germany. Asị m nke onye na-eme nya bara ya geenụ ntị maka anya bụ ọkwa dị oke mkpa nke si na obodo anyị wee bịa. Ọ bụrụ na ị na-ana maka mmemme ekeresimesi na alọ nke anyị nọ n'ime ya, gee ntị ka ịnụ nya bụ ozi si obodo anyị wee bịa. Ụzọ nke si na Lagos wee naba ndịda be anyị, kpachapụ anya, nwee ndidi, nya adịnaghị ọsọ ọsọ, ọ dịghị ọsọ ọsọ. Ndị uwe ojii ndị nọ n'okporo ụzọ obi adịrọzi ha mma. Gbaa mbọ ka ịfụ na akwụkwọ ikike ụgbọala gị na o zuru ezu ọfụma. Ọ bụrụ na moto gị nwere ihe ndị oyibo kpọrọ tinted glass, gbaa mbọ ka ịfụ na ị nwere akwụkwọ kpuchitere ya. Ọ bụrụ na ibu osikapa ana nke ndị oyibo kpọrọ rice, gbaa mbọ fụ na ị nwere akwụkwọ ikike nke ndị Abakaliki, nke ndị ọrụ ugbo fa, nke bụ kwa okwu dị oke mkpa, ọkwa dị oke mkpa. Kpachapụ anya gị, jide, gbaa mbọ fụ na iji ihe akpọrọ 100 naira maọbụ 200 naira nya dị gị n'akpa. Ọ ya aga ndị akwụsị gị, inyefe ịgabala onwe gị ka ị na-anọ udo na ọṅụ. Maka ịma ndị uwe ojii obodo anyị mee ha agbakere gị egbe akọba ife ọzọ. Anyị na-asị ka unu na-anọ udo, ka Chukwu okike abịa ma dubu unu. Mara na ebe ị na-anụ ya bụ ozi bụ na Odenjinji Media nke dị na Stuttgart. Onye na-anụ onu ya bụ Maazị Ọgadagidi. Asị m ka Chukwu okike abịa ma dubu unu. Ngwa ka emesịa.